Así que mira, mira, ¿para qué trae el padre acá? Trae el himno a ese idioma, no entiendo. Ahí está el diccionario.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị n'izu ụka nke mbụ n'oge nke Lent. Anyị na-ekene Chineke maka ngọzi ya niile, maka odudu ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka Lent n'ụwa nke anyị zọbanyere ụkwụ na ya wetala anyị ngọzi, wetala anyị bunie elu, wetala anyị agam n'iru. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka anyị natazi ya n'isi ya na runye Chineke ebumnobi ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, biko mee ka emume nke oge ncheta ahụ Kristi anyị na-eme kwa afọ nyere anyị aka ịghọtawanye ihe omimi Kristi, ka anyị site n'ibi ndụ dị asọ na-abawanye na amara gị. Anyị yọrọ ka site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, onye ụkọchukwu ga-anara gị abụ ahụ, were ya dobe n'ihu ebe nchụaja gị Chineke, n'ihu Onyenwe anyị bụ Chineke gị. Ị ga-ekwupụta ihe ndị a: nna m bụ nwa onye Aramea, bụrụkwa onye ojemba. O jere Ijipt ịchọ ebe ọ ga-eze ndụ. Oge ahụ ọnụọgụ ha dị sọ ole ma ole, ma ebe ahụ ka ha nọrọ mụbaa ghọọ nnukwu obodo siri ike. Ma ndị Ijipt mesoro anyị omume ọjọọ. Ha ekweghị ka obi ruo anyị ala. Ha jiri aka ike sogide anyị ka ohu. Mana anyị bekuru Onyenwe anyị bụ Chineke nke nna anyị ha.
Onye nwe anyị nụrụ olu anyị, hụkwa nsogbu anyị na ahụhụ na mmegbu ha na-emegbu anyị. Onye nwe anyị gbatịrị aka ike ya were menye ha oke ọma jijiji na ihe ịrịba ama na ihe dị egwu bịa si n'Ijipt kpọpụta anyị. Ọ bụ ya debere anyị ebe a wee were nye anyị ala nke a, ala mmiri ara na mmanụ jupụtara. Onye nwe anyị, ebe anyị nọ ugbu a ka m na-ewetara gị mkpụrụ mbụ nke ala i nyere m. Ị ga-edobe ya n'ihu onye nwe anyị bụ Chineke gị, bịakwa sekpuoro dị nwenụ mbụ Chineke gị. Okwu konsebuwa Onye nwe anyị, biko nọnyere m na nsogbu m. Onye nwe anyị, biko nọnyere m na nsogbu m. Onye bi na-eche ndo nke onye kacha elu, bịakwa nọrọ n'ime udo nke onye ji ike niile, na-asị, Onye nwe anyị, gị bụ ebe mgbaba m, ebe siri ike m, Chineke m, onye m tụkwasara obi. Nọnyere m na nsogbu. Ihe ọjọọ agaghị adakwasị gị, ọrịa ogbunigwe agaghị erute gị. O nyela ndị mmụọ ozi ya iwu ka ha chekwaba gị n'ụzọ ha niile. Ha ga-apara gị n'aka ka ị ghara ịkụpịa ụkwụ gị na nkume. Ị ga-azọkwasị ọdụm na aja ala ụkwụ. Ị ga-eji ụkwụ gị azọgbu agụ okpo na agụ iyi. Nọnyere m na nsogbu. Aga m azọpụta ya n'ihi ịhụnanya o nwere n'ebe m nọ. Aga m echekwaba ya n'ihi na ọ maara aha m. Mgbe ọ kpọkuru m, aga m aza ya, sị, anọnyere m gị. Aga m azọpụta ya n'ahụhụ, nyekwa ya otuto. Nọnyere m na nsogbu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Akwụkwọ nsọ kwuru sị, okwu ahụ dị nsọ, ọ dị gị n'egbugbere ọnụ, ọ dịkwa gị n'ezi obi. Okwu ahụ bụ okwu nke okwukwe nke anyị na-ekwusa. N'ihi na ọ bụrụ na iji ọnụ gị kwupụta na Jesu bụ onye nwe anyị, ọ bụrụkwa na iji obi gị kwere na Chineke bilitere n'ọnwụ, ọ ga-azọpụta gị. Ibu okwukwe n'obi na-eduba n'ịgụnye mmadụ n'onye ezi omume.
ikwupụta ya n'ọnụ na-eduba na nzọpụta. Akwụkwọ nsọ kwuru sị, onye kwere na ya ihere agaghị eme ya. Ọ pụtara na enweghị ngụbọsị ọzọ n'etiti ndị Juu na onye Grik. Ha dum nwere otu onye nwe anyị ahụ, otu onye jupụtara na amara maka ndị niile na-akpọku ya. Onye ọbụla kpọkuru aha nke onye nwe anyị a ga-azọpụta ya. Okwu kosebuwa ọ bụghị sọ na nri ka mmadụ ji adị ndụ, kama ọ bụ site n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Onye nwe anyị nọ n'elu nọ. Ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Ma ebe ọ bụ na Jesu jupụtara na mmụọ nsọ, o siri na Jọdan laghachi. Mmụọ nsọ wee duru ya baa n'ọzara. Ọ nọrọ 10 ụbọchị n'ọzara. Ekwensu bịara nwaa ya ọnwụnwa. N'oge ahụ o buru ọnụ erighị ihe ọbụla. Ma mgbe oge obụbụ ọnụ ahụ gasịrị, agụụ gụrụ ya. Ekwensu were sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, tie iwu ka nkume a ghọrọ ogbe achịcha. Jesu zara ya sị, edela ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ na-eri were dị ndụ. Emesịa, ekwensu duru ya rigo ebe dị oke elu, were otu ntabi anya gosi ya alaeze niile dị n'elu ụwa, wee sị ya, aga m enye gị ike na akụ na ụba niile dị n'ụwa, bịakwa nye gị ugwu eze dum dị n'ime ụwa, ma ọ bụrụ na ị ga-akpọrọ m isi ala, bịakwa gbere m ikpere ala. N'ihi na ọ bụ m ka e nyere ha n'aka, onye ọ masịrị m nye. Ya mere, ọ bụrụ na ị kpọrọ m isi ala, ụwa niile ga-abụ nke gị. Jesu wee zaa ya sị, edere ya n'akwụkwọ nsọ sị, ọ bụ naanị onye nwe anyị Chineke ka ị ga-akpọrọ isi ala, ọ bụkwa naanị ya ka ị ga-efe. Emesịa, ekwensu duru Jesu gaa Jerusalem, wee mee ka o rigoro n'ebe dị oke elu nke ụlọ nsọ Chineke. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu ebe a wụda n'ala, n'ihi na edeela ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu ịghọta gị. Ọzọkwa, ha ga-ekuru gị n'elu ubu aka ha, ka ị ghara ịpịabi ụkwụ gị na nkume. Ma Jesu zara ya sị,
ekwuela ya n'akwụkwọ nsọ sị, anwala onye nwe anyị bụ Chineke gị. Mgbe ekwensu nwalesịrị Jesu n'ụzọ dị iche iche, onye tụrụ ya efe na-achọ ohere ọzọ ọ ga-eji nwaa ya. Oziọma nke osebụwa. Amen. Amen. Kekonume. Nọnụ na Eucharistic celebration tata. Ọ bụ mmasị Chineke na anyị niile ga-adị ndụ na anyị ndị dị ndụ. Ọ bụkwazi mmasị Chineke na ọ ga-enyekwazi anyị ohere ịbịa fee ya ofufe n'ụzọ pụrụ iche. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke, onye ahụ mere ka m dị ndụ. Ọ gaghị eme m n'ọnụ ikpere Chineke, na onye ahụ mere ka m dị ndụ. Ndị nne na oge m unu n'ọnụ, ndị nna oge m unu n'ọnụ, ụmụaka oge m unu n'ọnụ, ndị fada oge m unu n'ọnụ. Ọ gaghị eme anyị n'ọnụ ikpere Chineke, onye ahụ mere ka anyị dị ndụ. Ọ gaghị eme anyị n'ọnụ. Amen. Tata bụ ụka nke mbụ n'oge anyị ji akwado maka olileanya nke nzọpụta mụ na gị, the salvation God has given to us. Anyị bidoro nnukwu njem anụnwa na Wednesday gara aga. Anyị ji igbu ntụ nke anyị ji egosi our nothingness, na enwere onye anyị bụ, aja ka anyị bụ, aja ka anyị ga-anachi ya. Anyị niile kwuo gịnị? Amen. Enwere onye gburu ntụ n'ụlọ ụka tata? Edi gburu ntụ? Enwe onye lile anụ on Wednesday n'ụlọ ụka? Okay. At least that's a good starting. That's a good starting. It's a very long journey. It's a very long journey. At least anyị niile bidoli ọfụma site n'igbu ntụ anyị na-egbu n'ihu. Ntụ a na-egbu dị very biblical. Ọkwa unu ma? Ntụ anyị na-egbu abụrụ just ka ọ bụrụ na anyị na-abịa aka ntụ
kama na ihe ntụ ahụ na-egosi n'ụzọ pụrụ iche. Ọ bụ na ịbanye n'akwụkwọ nsọ gụọ etu ndị agba ochie n'akwụkwọ nsọ si egosi ụzọ ha si ayọ Chukwu mgbaghalụ, ọ bụ site na ntụ. Ndị gụgụla akwụkwọ maka David, mgbe David mejọ Chineke zijelie onye amụma a na-akpọ onye Natan. Mgbe Natan lute be David wee gwa ya na David n'ime na mpụ, n'imela alụ, n'imejọlụ Chineke n'ụzọ pụrụ iche, n'ije welu ofu onyinye Chineke nyelu nwatakịrị nwoke, jidesie ya aka ike, a na-eme izipụ nwatakịrị nwoke ahụ ka egbuo ya. David wee tie, maka mgbe Natan bịa na-akọwalụ David si ya na enwere ofu nnukwu ọgaranya nwere atụrụ, nwee ewu, nwee ngwongwo niile nọ n'ụwa anụnwa, mana nnukwu ọgaranya ahụ nwechara ihe niile ahụ, wee jekwawela ofu nwa atụrụ nwa ogbenye jide. David si, onye kwuru nke a? Maka na ịma na ọ bụla onye ọzọ ka a na-ekwu maka ya, eme gịnị? Asị tigbuo ya na o mere alụ, ọkwa ya? Mana mgbe ị ga-ama na alụ abụrụzi alụ bụ ọ bụrụ gịnị? Ọ bụrụ gị nwa. Ọbara a na-arụ gị kịta, ịma na ihe ahụ ị kpọrọ alụ ụnyaahụ abụrụzi alụ. Ide na ihe dị ka ndị ori a na-enwudo ife ebe onye ori na-eme gị ihe na ọ na-eme mmadụ ihe, ime ekweta na onye a bụ human being, mana ozugbo enwudoro ya, gịnị ga-eme? Ọyọba biko si egbuni ya, si ma eli ebele na ya ma ezuzi ọzọ. Ime ekweta na ụdị onye a nwere ike iyi ha yiyo n'ụwa wute etu o si eme mmadụ ihe. Etu a ka ọ dị n'ihe niile a na-eme. Ozugbo a gwacha David n'imere alụ, mba na onye ahụ mere. David si na onye a mere alụ, kedu o mere ihe? Si gwa ya ka ya were ube nwanye onye ahụ n'obi ka o mee gịnị? Ka ọ nwụọ ozugbo. Natan nekata ya sị, eze David, ọgwụ gị mere ihe a na-ekwu. Ozugbo Natan si David, nọ gị mere ihe a na-eme. David sị, ọmụ nke a? Asị ya, nọ gị. So si weta ezi ube ahụ ka eme gịnị? Ka amanye gị n'obi. David si, biko ụlọ ama na ka ya bịa ka ya kọwalụ Chineke ọfụma. And site n'ịkọwalụ Chineke ọfụma ahụ, gịnị ka o melụ? O were akwa niile nke o ji bụrụ eze mee gịnị? Dobe n'ala. O were goldu niile, ma nke o bu n'isi, ma nke o bu n'aka, ma nke o bu n'afọ, ebe ọ bụ na o dobere goldu, o mee gịnị? O were dobe n'ala. Wee je weta akpa ajị. Na o nwere, ọ dị nke ada afụzi ha, ama mma ihe ahụ saklot, ama mma ọ na-adịzi kịta. Mgbe mbụ a na-ebute akpa rice, mana ihe agbanwecha na mgbe ha akpa ajị. O wee weta akpa ajị saklot. Ịchọ ịma how rough ihe ahụ dị, iwere akpa ajị tụkwasị n'arụ gị, ọ na-agbakasị. It doesn't spare the skin. David wee ka o wee gosi Chineke na ihe a mere bụ alụ, o wee jekwa akpa ajị yiri. Ọ bụrụ sọ na ọ kwara akpa ajị, o je mere gịnị? O je welu ntụ kwukwasa n'isi ya, kwue na-arụ ya niile. O wee dinala ana na-agwọtọkọ onwe ya na akpa ajị. Ọ na-agwọtọkọzi onwe ya. Ebe a ka David ji wee dee Psalm 51. Psalm 51. Chineke biko gị mee gịnị? Gbaghalụ m. A sinner is standing before you at this time. Ya bụ na ntụ anyị na-egbu dị very biblical. Ihe eji egosi bụ na ị na-egosi Chineke na ntụ ka ị bụ nọ ntụ ka ị ga-anaghachi, na ị na-ayọ mgbaghalụ njọ ụzọ bụ na isi meji ya. Ya bụ nwa ebe ị na-alụ ọrụ mmadụ jụọ gị, kedu ihe unu ji egbu ntụ? Kọwalịa. Maka na ihe niile Katọlik na-eme dị n'ebe ọ dị n'akwụkwọ nsọ. Kama na inyozi anya n'akwụkwọ nsọ chọbịa, ana inyoba anya ị ga-eme gịnị? Ị ga-afụ ya. Ya bụ Wednesday nwa ka anyị ji wee bido nnukwu njem nke Lent. Ana m ekwubi ya, abanye njem onunwa, ana m ada like iyuzu ihe dịka plane, maka nnukwu ije ka ọ bụ. Onye nọ n'ime plane mana ọ Chineke ka ọ nọlụ. Ịzaida na ilulu mana gịnị melụ? Na ibili ije ebe ị nọ. Maka na o nwere akpa okwu ebiena. And that's why eji ebido asị fasten your belt. Onye ọbụla eji speed ya na kpa onye ọ na-akpọchi na anọrọ ọfụma. So the first Sunday is a Sunday of fasting in our belt. Onye ọbụla anọrọ ọfụma. Next Sunday anyị anọrọ na runway. Then the upper Sunday anyị take it off. Not na air.
By the time I na-emecha the 40 days, anyị ala ndị a. Inwe resolution, email for this season of Lent is a time to hold it, fasten it. Ekwena ka ihe ahụ ikwelu Chukwu na nkwa ka imebie ya. Fasten it. Ịmalụ ihe ahụ ndị na-egwa Chukwu na-etu a ka ị ga-esi eme Lent gị. Jidesie ya ike. Do it. Do it for your own betterment. Do it for the sake of God. Do it for the blessings of God upon you and upon your family. A very important season. Merriment. No, the altar is virtually empty. The whole place is dead. And you have to go from ordinary time of the year into a sober moment of our lives. Abịa ọgụgụ nke mbụ agụlụ anyị egosi anyị n'ụzọ pụrụ iche ebe Moses gwalụ ndị ụkọchukwu na ndị mmadụ wee sị ha na enyi ihe unu ga na-akụzili ụmụ ụnụ. Ndị Israel talụ nnukwu afụfụ before this time. Ha tala afụfụ rinne, mana gịnị ka Moses mere? Moses ha chọrọ ka ha dwell in the past. Moses ha chọrọ ka ha nọlụ ekwuritere okwu ụmụ Israel ha sị anyị atakakwa afụfụ ihe ndị Egypt mere anyị na nka, and they live in the past. Moses want them to grow up. Moses want them to move from where they are to the next level, because the moment of Lent is a moment of movement to progression. God wants us to progress. God wants us to progress both in faith and in our behavior. Moses will go say, "I want to reduce all this noise." Moses wants the people to progress. Gini komel. Obido kobalo ha ngozi Chineke melo ha. Na eziokwu na ha atachaga afọ mana mgbe ọbụla ụnụ si ha na Chineke fụrụ ha n'anya rinne. Na Chineke si n'obodo afụfụ wee bubata ha n'obodo ha ga na-eli mmanụ aṅụ. This is a season to look up to God. It's a season to look at the blessings of God. It's not a season to start recounting ihe ọjọọ niile mere gị n'ụwa. It's a season to look at ihe ọma na-abịa abịa n'ihu. It's a season to recount the blessings that are coming before you. Ọ ihe Chineke na-ene anya n'aka mụ na gị na Lent n'ụwa. Ọ bịa na ihe ọgụgụ nke abụọ, Paul dị asọ kọwala anyị ọsị na speak with your mouth and then build faith in your heart and you'll be saved. Moment of Lent is a moment and you can proclaim the word of God. Proclaim the word of God with your mouth and then build faith in your heart. Oge ekpele dị ihe n'ụwa. Without faith, ihe na-eme ama na work. Ọnọdụ ka ekpele niile anyị na-ekpe. Ọ bụrụ na ijiri okwukwe wele ekpe ekpele, ọ dị ka just onye na-emepe ọnụ na-eme gịnị na-emechi. Enwego ụbọchị nkọwalụ na ihe dị ka onye chọrọ ikpe ihe dị ka Psalm. I think I na-use kali ihe dị ka Psalm 23. In only your moment of difficulty and you want to talk to God, speak with your mouth, the Bible said, and believe with your heart. These are two important things. The Lord is your shepherd, you shall not want. He leads you in green pastures where he gives you repose. These are words you are speaking with your mouth. But the question is, you believe with your heart. Ani na-ekpe ekpele rinne, mana most times anyị ada ekweta ihe ahụ anyị na-ekpe n'ekpele. Obi anyị ada agwakwu anyị na ekpele nụnwa anyị na-ekpe nọ na work. The Bible said, speak with your mouth and believe in your heart, and God will save you. It's a moment of prayers. Speak. Ọ bụgodị na ikpesịrị tata, iche na Chineke gere gị ntị. Continue saying it. Build up enormous faith. The Lord is my shepherd.
Imagine in your heart, in your mind, that the Lord is your shepherd, that you shall not want, that even if you walk in danger, that the Lord is still there with you, that the Lord is still there to protect you. That is where the faith comes in. Let the mouth say it, and let the heart believe in what the mouth is saying. Abịa n'oziọma egosi anyị ọnwụnwa dị nwe anyị Jesu Kristi nwere. Ebe anyị na-enwekarị ọnwụnwa n'ụwa n'ụwa bụ ebe anyị achọrọ, ihe chọrọ bụ ihe na-ebutekarị ọnwụnwa. Ebe ị chọrọ ịnọ ka ọnwa na-abịakarị gị. Let's say kịta na ikwuru na Lent n'ụwa n'ime ekwu okwuri nne n'ọnụ gị ga-emechi emechi, maka na ịmago na mgbe ụfọdụ ị na-ekwu before ịmara ihe na-emenụ asịghị asị akarịa eziokwu ikwuru n'okwu ị na-ekwu. Iwesi onwe gị oke na this Lent na ihe a na-emepe ọnụ gị emechi na ihe emechie, and then for some reasons mmadụ bịa na be gị nnọọ ebidokwa nọla ana before ịghọta ihe na-eme na ọkpọpekwa bọtịn gị ọnụ gị abido na-eme wa ana o bidoro awa ahụ ikwuo n'okwu ise asị ịtọ dị n'ime, which is ihe ahụ ịgwa Chineke n'ime emezi na Lent n'ụwa. Ozugbo ị na-ebido ya asị ahụ na-apụta, ọ bịara gị n'obi gị, hai, ebidokwa m ihe a ngwa Chineke. Mechie ọnụ gwa onye ahụ na ikwu ọzọ. Kedu ihe ji kwu etu a? Inene ọnwụnwa niile Jesu nwere, ekwensu abịara nwa ya ọnwụnwa. Kedu ihe Jesu mere? Jesu was able to stop Satan on the spot. Jesu asịrọ ngwa ka ya chegodi eche tupu o chere eche, because if you give temptation time, omegini omerie gị. Mana the only thing you can cushion and stop temptation bụ on the spot. A controller, maybe na mmadụ na-elio gị to come and do what you know n'ime obi gị n'ịchọrọ ya. Ị na-asị onye ngwa cheki iche ya eche. Let's say the kids, some of your friends want to take you out, and you know that where they want to take you to is not a good place where you want to be, or where your parents will not want you to be. And your friend is telling you, what do? You don't tell the person, okay, let me think about it. Tell the person outrightly, I am not going to come. I'm not going to do it because I know it is wrong. And my parents told me that this is wrong, that I shouldn't do it. As simple as that. Onya bihe Jesu kuzili anyị. Now, n'ime ọnwụnwa ọbụla anyị na-enwe, egosila na the devil is a liar. Unne na anyị na-afụ na ihe niile ekwensu gwa Jesu, almost all of them bụ asị. Kedu nke mbụ? Ọ sị ya, nya mee achịcha ka ọ ghọọ nri. Ekwensu has no power to command God. Ine n'anya na Bible, ị ga-afụ na few times ebe ekwensu testifying that Jesus Christ is Lord. What happened? Jesus rebuked him immediately. Jesus had a kwedi ka okwucha ozugbo ekwensu na-asị, I know who you are. You are the Son of God. Kedu ihe Jesu na-eme? I rebuke you, get out, because God doesn't want his testimony to come from the devil. And so now the devil is now coming again to interpret the scriptures. Do not tempt the Lord your God. To hold the world. It's not true. Because nobody gave it to him. He was not the creator. God is the creator. But devil does what? Lies. And so, Ekwensu is a father of lie. Know that the devil is luring you where you should not be. The best bet for us is to stand up to the devil. Now, egugide ha onwani na ka Jesu melichali agini mere ekwensu onaro. Ekwensu anaro. Igulu bata na ngwucha akwụkwọ nsọ ọ sị na ozugbo ọnwachali ya ọfụ na Jesu emelie ya ekwensu megene ekwensu na wee sị ka a chelukwazie Jesu ụbọchị ọzọ. Because that the devil has not gone.
enwere ike imeri ekwensu tata na-amanazi elu na ọ dịgo mma, ọ dịrọkwa mma. Onye ga-eji asị anyị mee gịnị? Mụrụ anya ka azụ. Mụrụ anya ka azụ. Kedu mgbe ekwensu bịara ọzọ? The devil never rested. Ọ rapụrụ Jesu tata. Jesu echelu Jesu. After 3 years again, the devil came back. Kedu ebe devil bịa? The devil came at the foot of the cross. At the point of the salvation. Ekwensu bịa. Kedu ihe ekwensu mere? Ọ bịa n'ime Jesu wee na-asị ya, denounce the cross. Gekwe na-ata afụfụ a. Na afụfụ erika. Ekwensu wee the picture of the suffering gosi Jesu n'iru. Jesu wee sị, nna, ọ bụ na ọ ga-ekwu omume, biko gị mee gịnị? Wepụrụ m afụfụ n'ụwa. That was at the time the devil don't want you to have the salvation. Mana Jesu kwuru okwu mile emi, ọ sị, mana ọ bụrụ chie ka a ga-eme na uche gịnị nke nne ya. When you have temptation, imelia ya tata, mụrụkwa anya. The devil is prowling around. Ekwensu adịghị ike. There is temptation everywhere. In your family, ekwensu chọọ ka be gị mebie. Ekwensu chọọ ka ihe ọma ị na-eme mebie. Ekwensu chọọ ka ndụ gị mebie. Imelie ekwensu, mụrụkwa anya maka ekwensu ga-abịa ọzọ. Mana site na onye anyị na-efe, onye anyị na-asọpụrụ mgbe niile, anyị ga-emeligide ekwensu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe m n'otu Chineke mere n'igwe na ihe jumara na otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ihe eme. Tụnụ nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ du anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị azọbatago ụkwụ n'ụka nke mbụ n'oge nke Lent. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, n'ihi na anyị nwere nchekwube na ị ga-aza ekpele anyị. You and I no lion.
dị nwe n'anyị nụrụ anyị anyị. Dị nwe n'anyị nụrụ anyị anyị. Ka anyị natazie isi a nọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ndị charismatic group na-ayọ mgbaghara maka ndị niile na-akpagbu ụka. Chinyere ụzọ igwe na-ayọkwazi maka ọgwụgwọ nsọ n'isi Dikin Okafọ ụzọ igwe. Ezinụlọ nna na-ekenekwazi Chineke maka amali ya niile na mgbaghara ya n'ebe ezinụlọ ha nọ. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị n'ụbọchị tata na-egosipụta gị. Ebe anyị zọbanyegoro ụkwụ n'oge nke Lent, anyị na-ayọ ka inye anyị ike nke anyị ga-eji wee na-emeri ọnwụnwa niile. Ọnwụnwa nke na-abịala anyị dịka di na nwunye, ọnwụnwa nke na-abịala ụmụ anyị, ọnwụnwa nke na-abịa n'ebe anyị na-alụ ọrụ, n'ebe ọbụla nsogbu gbara anyị okirikiri. Anyị na-ayọ amala gị n'ebe anyị niile nọ. Mee ka amala gị bara anyị ụba site na Kristi Onyenwe anyị.
Kpọrọkwanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịhụnyere gị onyinye ndị a anyị ji eme emume nke mbido oge dị asọ nke ncheta ahụ Kristi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Welite n'obi ya nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye nwe anyị nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi inwe n'anyị, onye buru ọnụ erighị nri nke ụwa 40 ya were usoro emume ọnụ nke agọrọ Chineke. Ọ bachapụrụ ọnya niile nke agwọ mgbe ochie kwere anyị, bịa kụziere anyị imeri arụrụ ala nke ekwensu, ka anyị were obi kwesịrị ekwesị mee emume nke ihe omimi nke ahụ na ọnwụ nke onye nwe anyị, ndụ nke ụwa agachanụ, ka anyị bata na mbilite n'ọnwụ ya dị ebi ebi. N'ihi nke ha anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị asọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara owere achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebube, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebinye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, gbawata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ gị osebụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-elekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo ka o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chineke, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ na iri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, i jirila achịcha nke eluigwe gbaa anyị ume, biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'ihu na ịhụnanya siri ike, ka anyị were mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ, anyị were bisie ike n'okwu niile nke si n'ọnụ gị pụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu, otito dịrị Jesu, otito dịrị Jesu. Second collection will mark a Black and Native American outreach. Choir, please. Otito dịrị Jesu, otito dịrị Jesu. The Lenten fasting and abstinence regulation can be found in the bulletin. So, onye ọbụla wee bulletin ka ịfụ how the diocese has set it up. And the word amongst us with readings and prayer for the Lenten season is available at the back of the church. So, biko inapo iwelofu. Also, Lenten alms giving bring blessings. Please pick up a Lenten folder at the back to that cupboard. Cupboard eje Lent. Ki ihe na abstain from itinye ego ya ebe ahụ ka ewere na-arụ ọrụ Chukwu. Please join us as we celebrate Mass every Friday during Lent at 8 a.m. and 7:30 p.m. Way of the Cross every Friday throughout Lent. If you are requesting Mass, please do that 2 weeks in advance. And we will youth third Sunday Mass by 9 a.m. or Tata first Sunday of March. They are blue and white. So, I got also unanyeho nogina nebo no one they want to walk. Oh, chika dive no yes. Also bill one way.
anyị nwere nne dị mma, nne dị mma, nne dị Maria. Edima Virgin Maria, Dima, Dima, Edima Virgin Maria. Oh yeah, we're in the Amen. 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 Mela Pama Neke Imela Onyama Mela Imela Okaka Chineke Imela Onyama. Biko, in 2 weeks' time, I got a small ogbako na parking lot. In 2 weeks' time. And then when birthdays. Oh! Be upon you. Oh, yes, in the let the blessings of the Lord be upon you. In the name. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Sandra. Happy birthday to you. Sunshine, nada. Oh, besu na kwazi aye ba energy. Eh? Anniversary. Be upon you. Blessing in the name. May the blessings of the Lord be upon you. Happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary to you.
Magote be our blessing, no dero fel. Para cobria. Oh, work out how long? So we do. Even if we oh, caraca, tá com menino. Long one.